o nwere one thing eji mara Ndi Igbo. Yes, and that day eji mara Ndi Igbo ọ jọgburu onwe. Ife ahụ eji mara Ndi Igbo bụ na ị ga-afụ onye ohi ga-eburu egbe jee ebe onye Igbo tụtụrụ egbe gbaja aja zụcha ohi laa onye ezuru ohi be a na-ebe akwa na-eti mgbu hey gọọmenti polisi bịa nyere m aka a na-emere ebere na ezuru ohi mana ụbọchị ọbụla na gọọmenti nwudoziri onye ohi a ya bụ ilu ka m na-atụ o mbọchị ọbụla gọọmenti nwudoro onye ohi a gba ya n'ọma ahịa nyabata ya n'onu ka esuzi ya ọkụ onye ahụ ezuru ohi apụta ozugbo si hey biko ọkwana nwa mmadụ biko mere na ebere ọkwa m maka ezuru ihe m nsogbu adịghị ha bụzi enyi na-edo okwu m dịka ilu ebozuru m vidio yesterday about ndị niile akpụrụ jee na mmiri nwaba ha akwa white n'ukwu gbụnyaba ha ebiri n'aka pịa ha pichin n'isi jee na mmiri ngene jee na mmiri nwa ọya ọcha jee na mmiri iyi igene jee na mmiri agụrụ jee na mmiri na nka jee na mmiri ose jee na mmiri ide mmiri wee chụcha aja ka ha wee bute ike probably onye ọbụla chụrụ gị aja the short aja ọ chụrụ gị and ọ ma gịnị na ihe ebute ike achịba na onwe ndị butere ike so ndị niile ha chụrụ aja butere ike ebe ka unu nọ ọ na-agba anụ gba aja ọsọ ebe gị na-agbara ya aja egbe onwe ka ihe zuru eme your leader your mentor your leader your spiritual father ọ doesn't pụta ozugbo that is the time I need most or time ekwesịrị ịdị na-edistọb ndị Igbo no iwepụta ego ndị ahụ ibutere n'ike eji rụrụ gị ọrụ isevọ your spiritual father ọ ka esi eme ọ bụrụ onye kwu ebote akwụsị ịgba ịma na eziokwu na-adị raw that is why I don't like ite okwu I don't live fake life nwere ike na-egwegasị hey na onye na-eme mọkịrị ọ bụrụ mọkịrị mana otogo eji amanya bụ ekwe otobigo eji amanya egwe onye ọbụla pụtara ụwa kịta kwesịrị ọpụta ụra otu ntụ okerecha Chineke okene ndị blọga onye ọbụla pụtara ụwa okenecha Chukwu kere enyi okene ndị blọga because without blọga ụwa aka emebigo without blọga mmadụ ya anyụ chansị bụrụ n'akwa ntụ a na-eme mpụ na-eme arụ ọ blọga ya etibe mgbu hee na ihe ajịkwa ha dị mma what is omenala Igbo kwa mmadụ kwuru sị omenala Igbo arụ kwụsị omenala bụ ụzọ eziokwu arụ kwụsị omenala Igbo arụ kwụsị ka ka arụ ga-esi wee kwụsị mgbe Reverend King na-eme ihe ọ na-eme n'ụlọ ụka a na-echi warning na-eme ihe na-eme n'ụlọ a na-echi warning oru mgbe ọ bịa ruo ndị oyibo kpụrụ ya ti na nga edi n'ọgụ mgbe ọ nọ na-emekwa ọrụ prọfesi ya na ọrụ amụma ya enye mmadụ mkpara eme nke gwọ nta na Igbo emechibe ihe niile ahụ orugbo mgbe ndị bakasị bịara buru eji n'ọgụ ozugbo some people metụkara eji n'ọgụ ebere some people sịkasị ha bụkwa ya n'ọgwa because of this man mere eji wee na-anụ obodo a na-agba n'ọgụ si ha bụkwa ya eji n'ọgụ gwuo sị ya ndị ọbụla nyere mkpara bikodo na gwa na ebe unu ya ọtọ mkpara nakwa na nha nke ahụ ekworo gaa now anyị kwesịrị ị na-eji past wee na-amụta ife I am not adịm ekwu na ihe mere onye eze Jizọs na mmụla ekiri ya ekpere mbụ na ọ ga-apụta Chineke nke Chineke ebe ọ bụ na ọ ga-apụta ya pụta ka o nwere ihe tọp o na-ekwusị ka nke a bụrụ ihe mmụta nyere gị ọ bụ na ọ ga-apụta Chineke ma amara ọ ga-apụta mma like ya obi the happiest person bụ na onye eze Jizọs mere gịnị pụtara so that ọ pụta na social media wee fụ na onwe ha ekwere ya ni ọ pụta olele ya na social media ọ fụ na onwe ha ekwere ya ni o were ndụ nye Chukwu okike abịa ma dị pụrụ ime ihe niile were ndụ nye Chukwu a na-ebute ike fine and good mana a na-ebute ewute anya odo ebe Mr. A gara atọ Mr. B nwere ike ga ebe ahụ ọ ga-ala who knows a lot of yara ndị dibịa nyara isi ọgwụ last time or last year yana ya na ndụ nyara isi ọgwụ ọ sị na ọ ga-emekwa onye nke expose ọ ga-eme nke expose ọ ga-eme nke expose ọ ga-eme expose o nwee nwe ihe na-eme ya ebe o si no ekpere mbụ na onye eze Jizọs emegere ya apụta so that ọ pụta ọ fụchara na ihe a bụ last chance na onwe ha ekwere ya o wee wee pịa onwe ya ka akwa nye ndụ Cries were ndụ nyefee Chukwu oke abịama were ndụ nyefee his creator were ndụ mee ihe bara uru omenala Igbo nwere mgbe o ji wee sọpọtụ ịkpụrụ mmadụ ije na mmiri gbaa ya mmiri gbaba ebili ọ anaghị ekwu ekịta nke ndị eze nwaanyị na-agịta ịmara asụ na omenala takịpasị ọtụtụ oge ka a na-agwa mmadụ okwu na-adọ ya aka na ntị wee sị na ọkpalokpoko gburu na ntị chiri enweghị onye ọ na-atọ ụtọ ma ihe dakwasị mmadụ ibe mana ihe a na-ekwuru bụ ọ megide eme wee dakwasị gị were mụta akọ ndị ọzọ were mụrụ ife okwu ma bụ meseji ọ na-adị rụrụ adị aka never paint words
for social media people to like me. If you want to like me, like me. If you want, but Iburu only when a sense, thank you faculty, oh, Uchegi ya bad and milli. Okay. ABC and the Madike, ndị mmadụ eburu ike na-eme enjoy na-agbara G-Guard na-agba G-Wagon na-agba informatic na-agba no phantom ebicha unu ike na mmiri ebichazi unu ike nwezi ihe mere spiritual father unu ndị na-eso ha eburu ike ha sị ha ngwa tinye na aka nọmba kere ego onye atụ dị ego onye eze Jizọs nwere property o nwere ụlọ ụka o nwere ana ọ gwara anyị na o nwere 100 plot of land enyere 100 million. Ọ gwara na o nwere many things. Onye na-anọghọ mgbe ebutere ike onye a na-ebu ihe ike ụmụ ogbenye na-asụrụ to eat 2 square meal a day na-enwe 1 naira ya bịazi tụbazi ihe ego release onye eze Jizọs waya na o nwere ndị ebiri ike ha ji egorocha informatic ka ndị niile na-abịara Thanksgiving ebe ha nọ. Ọgwụgwọzi ndị na-ebutesi Thanksgiving every Sunday na-ebute Thanksgiving na-ebute ehi a na-egosi ya rọba ego agbasịrị ban gwadụ onwe unu nke bụ eziokwu ọ bụrụ egwu ozi asị ya na ọ na-eme mockery. What do you know by mockery? What do you understand by mockery? Onye kwu asị na mockery, what do you understand by mockery? Ana m ajụ unu. E nwere ndị na-agbasa ego na rọba band ebutesi ya gbaghara anyị vidio ma ndị na-atụ ego na mmiri ego na-adịghị adị Nigeria currency. All these things Facebook never forget ọ na-adị recorded. Because a day like this will still come. Ọbịa kwa ha na ndị egosi gị ọ na-abụghị ụmụ eze nwaanyị ndị a na-ewetezi $1 na-ebu na mmiri a na-ekwu ego na-asị mind your business. No problem, we will mind our business. Mana onye eze nwaanyị megidere arụrụ ana mbọsị ọ bụ na ihe a na-akpọ predicament ihe ndakwasa n'ime a ga-anakwa ndụ na-elekwa ya na-asị akwa anyị gwara gị agwa. Ọ ka mma na unu dụrụ mmadụ ọdụ n'oge dụọ na onye ahụ ọdụ n'oge unu dụọ onye ahụ ọdụ n'oge ọ dahie unu agbagwazi ya agwara nga agwa maka na my father gwara m sị m Chinedu nwa m na ọ bụla ndụ ọghọ ọdụ na ịmụ na ọ bụ na ịnụghị mpụta na ama dụọ ya okwu Igbo ka ọ bụ ikwuzi asị gị na mọkara na mọkara. Yes, I pray Chineke mee amara ka onye zepụta ọ pụta ka ọ fụ na the whole social media dị 100% 99.9 akwụghịrị ya. Even ndị niile na-asị ya na-ekwu relizie na onye eze relizie Chineke ga-eweta ego ha na-eme ndị ihu abụọ. They don't tell themselves the truth. They are all ihu abụọ ndị ihu abụọ ka ha bụ because iburu ezigbo mmadụ ihe ekwu nke bụ eziokwu amara nje I told you nwatakịrị onye mụtara nwa na-ezu ohi ozugido a na-adịghị ọdụ si ya nna akwụsị izu ohi orubọsị enwudere onye a na-agbagbu kee rọba kee ụdọ n'elu kee drọn asị ya ka onye ya eche ka abịazie ego ozi asị ka akpọ nne ya abịa asị ya nna ebe a ka Ireland ziri ọkwa agwara nga agwa nne ya ma sọpọtụ dị ya mana onye buru n'afọ 9 good months onye dị ike ibute bebe akwa na-asị biko dị ọkwa ma only son hapụrụ na ma ya biko dị nne ya na-apụta ebe asị ya bịa nna a gwara nga agwa na ohi na-ezu na-enwute gị na mma edina anyịkwa gị kezi ka nna mmadụ ya esi edina anyị nwa na-ezu ohi na public onye ji utue na-amụ wee mụ nwa mụsịa nwa orumbọsị enwudere nwa ya na ọ na-ezu ohi akpa ya sị ya onye ọnwa gị ọsị ya na mama onye ọ bụ because of gịnị na otogo mebere ọ na-echi warning ọ na ha abụọ dịsị dibịa niile mbọsị nna ha ekwu ya asị this boy na-eme ekwe mkpugheri ọ dịsị fake dibịa ma ndị ajụrụ ọkịja ha tenye na unu na-arụ ọjọbọ na asịbadị ndị mmadụ ego na-arụ ọjọbọ rụba na ọjọbọ asọrọ m na-arụba ọjọbọ onye chere ọjọọ rụba na ọjọọ gwuwe na wayo na asịbadị ndị mmadụ ego complain a na-eju unu nagide ndị mmadụ nagide ụmụ onye abụrụ na-arụo onye aha digide omekwe ejiji bọsị ihe ndakwasị ya adakwasịrị m ji ego gasị hapụ na ya biko dị hapụ omenala Igbo hapụ omenala ya emekwa gị ọnụ na ana m ekwu ihe anọ otu mbụ biko na onye na-arụ ọrụ dọkịta anaghị agwọ ọrịa 7 that is why eji nwee dọkịta anya nwee dọkịta imi nwee dọkịta ntị nwee dọkịta isi ọwụwa nwee dọkịta for surgery nwee dọkịta for gyna enwere dọkịta niile all part of the body niile a na-agụ na-agwọ separately ofu onye ha agụcha oculist gụọ dentist gụọ gyna gụọ nka ibera university ihe eje chuzuo the area ị chọrọ ịgụ but today na ala Igbo ofu dibịa na-agwọgide ofu dibịa ya agwọ enye ure gwụọ echere gwụọ kwabashu gwụọ anya mgbu gwụọ isi mgbu gwụọ ọgwụ ego gwụọ nka ofu dibịa ya agwọgide ọgwụ dị n'ụwa gwụọ chachacha ka o wee nwee ike wee bụrụ riches o wee bụrụ eze ọka o mee.
asịkpara m na egwu na wayo continue unu na-egwu wayo mana unu gwude wayo nwe ndị ọya unu gwurue ha na-eji wue osu ha na anyị pụtakwa anyị ekwuwe nke bụ eziokwu eso ma sọpọtụ ihe ọjọọ so that o ruo echi ọ pụta ka o were ndụ enye Chineke nke ụsọ nke ndị agha ka nke a bụrụ ife mmụta ere unu